ejiri anụ ala osisi otu onye isi ga-agwa na nwanne nwoke Thomas awụrụgo na a ga-emewe ejike na Fraịde na-abịa abịa osi so na ha ga-amụta anya abalị ọzọ ka ọ na-eme ọ na-etiri chee ọdọgbu nwoke isi n'ife a na-eme ụmụada nwafe okwu ka a na-eme omenala ga-adị ụka adị ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe ndị mama na ndị nọ na mbara eluigwe na-eri ototo na-efe onyonyo ọ ka ọ dị ka o si mee a ngara abụ egwu onye bụrụ ọwụ ndị mmadụ ga-asị na ọ gba wikend mana etu ahụ ọ ga-asị Chineke ahụ ugbo ka ọ dịbe ife okwu ka a na-eme ụkọchukwu osebụrụ wee bi ebi our parish priest nọkwa there ndị fada ya na-asị ụnụ nnọọ fada ọnwa ọdụfọ ife chukwu ya ji ka ego mmadụ na-abụ ka o ji ike ofu onye chukwu eme mistake agbazie ya were ekpụta m 32 ọ ka ọ dị ka o si mee ndị ụka ndị ọzọ na-eme Catholic Church emulate ọ ka ọ dị ka o si mee ebugheri egwu ebugheri ọnọdụ anyị na-eri ọna mana ọ ga-efe chi onye nwere mgbala nwa okwukwe nwa ahụ ọcha kedu ebe ọ na-akpọrọ ndị ụka onye na-azụrụ oke nínú Jizọs igwe fada anyị ga-eji nwayọọ ife ike ga-enyere anyị aka hita yes na-akụrụ nụfe aka na ọdụrụ efere onye si na mmemme dị izi nye ka nkụpụta nwa